ike tupu ya mee ka ọ dịrị ya mma onye ego na-ara ahụ abaghị esi ndị ọma ndị echiri nri ya ego ahụ zuo ya ahụ ọ naghị anụ Igbo je mepe anyị ozi ọjị enyi ya ụmụanụ nke a ndị ezi udo ndị ogbu efi ma ndị nze n'ọzọ ma ndị ezi udo tobi amene ndị anya ndị kọmputa vileji abụkwa onye bụ ọha slọt abụta otu ezi udo ihe niile a na-echiri nkeji adara fụsị ihe echiri sọrọ dara fụsị ebe na-asịzi nwanne apụta otu onye ma ọ bụrụ ebu na atụ ije apụta otu eche kọmputa vileji wee vileji onye ọbụla nwanyị ọfọ uwe ji ya na-ebuzi na nne gị isi na gị isi ya bụ ebezikwa ngwụcha ahụ agbakọtara agba ọtụtụrụ anyị egbu ya na-eche ya ya hipụrụ ha na-egburu ha mana mma ewu ọkụ kóòtù kọ̀m̀pútì àánú ya na-agachi achụ ọ bụrụ na kóòtù kpechaa oche apị iwu Igbo anyị na-elekwa ya anyị kpọchiri anya azụ azị Chukwu onye nwoke na-akpa nwunye ya na nwanyị onye okecha nwunye ya ji atụ ime ọ dị ime ayọ ọja mụrụ ya otu okorobịa maka mmụọ ndị ya nụrụ nwanyị ebe ọ na-eme nna nwunye nna mụọ nwa onye waga ya kpọ ọmụrụ nwaanyị ọmọọsị mentị ma ọ bụrụ nwoke akpachi egbe gbagwa nwunye ekiri dị n'Amerịka ebe ọ tacha na ndị ọzọ kwara nkọ nneni ndị ọzọ na-eji ama ịma ha anụmanụ Chineke na mmụọ na onwe mbụ nwa bụ eze nwa ozu a eze ike onye mmadụ ekpebụla m obi mechiri ọnụmanụ oyibo ozu brasa eze ike pụrụ ekwu na ụzọ akpa ya repụta jebezi Anambra bụ ya na Naịjirịa ihe na-ekwu ya na Chukwu ọ na-emere m isizikwezikwu memere gị isi azụ ji enwe onye na-eri anụ isi na azụmazụ okwu na chịrị acha na azụ asa chịrị acha ọkụkọ Igbo ka m na-eri ị na-ede agrikọlchọ nke ịma na-eri frezi nke agọsa ya dịrị anyị mma n'ihe anyị na-achọ ime anyị na-achọ isiwa nwa gburugburu ihe abụ ọzọ ka ọzọ ka anyị akpọzi ya ọ bụrụ ọbụla ya akwụkwọ ọzọ ka ọzọ ekwuo m ya na nnukwu anyị obiela ochiche ihe ndị a ga-echi echi n'oru Imo steeti na Lagos a si ya ya banye obi ya na ya bịa chie ọnwa gburugburu eze ndị niile bụ ọnwa ndị a ka esiri ya obe eze ọnwa anyị nabata wee sịkwara ndị ara ama ebe ahụ ndị eti ọsa sịpụrụ ya pụtakwa ka ọ bịa bụrụ ezi udo ebe ezi Chineke ya echere akpa mee ya aka agụta nke ọfụ otu ihe n'ọbụzi emesịka ya jebe mite ndị ọhaneze ebe ahụ maka mma agbasa ụlọ ebe ọhaneze Lagos
mmewo ana asị na otu onye nwa bụ mmewo mmiri akpọkọtasị nkụ dị n'ime ọhịa n'aka ọhịa na-akwụ ewere sie nri onwuru ọkụ ọ mere akọmbatị ndị Igbo na anaghịzi okwu anyị bụrụ otu mana nkụ batịrị eji ere nwunye nna ya na anụ ka ịbụla bịa owu chakwa abụsị agba ihe mmiri obodo ịbịa mụta ọgbagazi ka egbu ego nwa ahụ ọ ga-anwụ ọ ga-anwụrụ ya bikos egburu ya nna ndị asosieshọn of Maria Daughters asosieshọn of Maria Daughters na ndụ ha ga-adị ihe ghara tupu ji emere ihe ya onye nọchiri anyị ụzọ ihe nọchiri ụzọ nọchie ya onye si na ya ga-anọ ya bụ ụzọ bụrụ na jezire mmiri onye si anyị nọ ya chukwu ụzọ ya ga-ekwe oge You know